kedu ihe bụ arụnsị edeiti? Kedu ka arụnsị si wee bata n'ala Igbo? Maka burugbuo ndị Igbo amaghị ihe bụ arụnsị. Ndị Igbo kwenyere na ana dị asọ, na onye mete ihe ana ejide ya ọsa asịsa. Oge arụnsị batara na Baịbụl, oge ọtụtụ ihe mgbanwe, ihe ike bido ime n'ana. Akọ ihe anaghị eme. Diochi rigoro elu nkwụ, osi ebe ha daa. Nwaanyị dị ime, ọnwa n'afọ ime, na ọtụtụ ihe na-emenụ. Ndị Igbo wee malite wee mee gịnị? Ma bụ iwu n'ana si na arụ na-eme n'obodo. Kedu ebe arụ a si? Wee chọwa, wee tụwe ntu, wee jụọ ese. O wee bụ nọ ọtụtụ ụmụnna anyị ji ebute mmụọ dị iche iche n'obodo ọzọ wee bubata n'ala Igbo. Ndị ichie dị iche iche n'obodo ọzọ wee bubata n'ala Igbo. Ha hapụzie ndị ichie be ha na-echekwara ha. Oge ka ndị Igbo nọ wee malite si na arụ a esi ebe nke ha chọpụtara nya bụ ihe asị na ihe bụ arụ si ka ebe arụ a si, ebe a ka afa malitere ịbụ arụnsị nọ wee bido n'ala Igbo. Ama na nkụzi a doro gị anya, ama na o nwere ike ọgbagwojuo gị anya, jụọ ese ọfụma, anyị akọwara gị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko were aka nna ịtụsa ozi a, were aka ekpe tụsaa ya, sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page ka o wee dị mma. Cheta na ọ bụrụ na anụ taa ka arụ eze, bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma. Ụmụnne m ndị Igbo, asị m deme.